Ndị Igbo ekene m ụnụ. Asị nta tata bụ afọ, asị ka afọ tata fọtara anyị ihe ọma, ndụ nwoke ndụ nwanyị nke onye chiri ya zelu. Ndị Igbo niile ga-ebi n'Igbo amaka. Asịrị m na onye gbuo na mma ihu na anyị ga-ebute mma, igbuo na azụ anyị ga-ebute mma, igbuo n'aka nri anyị ebute mma, igbuo n'aka ekpe anyị ga-ebute mma. Asị m ihe ọma mere nwoke mere nwaanyị. Asị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Na-asị onye si anyị nwụọ onye a nwụrụ ka anyị jee akwụ ya ise. Ndị Igbo, ihe m na-ekwu n'ụbọchị taa bụ maka ihe ọma ya emere anyị. Ihe m chọrọ ịkọwa bụ gbasalụ anụkwaghị m na-adị n'ụwa taa na alụmdi na nwunye a na-enwe n'ala Igbo. Ọtụtụ ihe na-ebute ya. Oge mgbe gboo ọ dịrị etu ahụ, maka n'ihi na oge gboo a na-ajụ ese. Ọ na-abụ nwoke decide ya na ya etorugo gị ịnụ nwaanyị, o je gwa nne ya, nne ya na ya chọgwana ịnụ nwaanyị, ma ọkwa na nne ya na ezinụlọ ya lere anya na nwa ha nwoke a erukwana n'oge ịnụ nwaanyị, wee chọwara ya nwaanyị. Bifo eme nke a, nne ya na-eburu ụzọ were ọjị gwa ndị ichie na nwa ha nwoke, nwa ya nwoke a erukwana oge ịnụ nwaanyị, na-achọwara ya nwaanyị. Gwa ihe dị na ngwuru, communicate to the family ancestors. Na ana ngwuru, let me tell you the truth, it's not by sudden that you are born in the family you are born. It's not by sudden. There is the law of homogeneous attraction. Ọ ya batara eji wee nwee na abụ dị iche, nwee ihe ndị na-emekarị. So, law of homogeneous attraction when you are coming on earth. Ụbọchị nkuzi maka karma, nkuzi maka reincarnation, akọwara m ya. Ya karma thread and homogeneous species na ụdị ihe ị ga-arụ n'ụwa na ụdị ihe ị ga-agabiga n'ụwa, so na ihe na-editamin ebe ị ga n'ụwa. Wee kọwa ụbọchị a sị na ọ bụrụ na ya aka ma butere gị nọ na famili a ka a ya amụ gị, then enwego ụfọdụ ihe dị iche iche gasị dị similar, dị common to that family. Onye akpatalụ na ọ bụrụ na a na-alụrụ mmadụ agwụ, a na-akpọ agwụ, a na somebody na bụ ikwu nne ya ga-eso. Iji maatụ, anyị na-agụ ọfụ maka agwasị na onye na-akpọku agwụ ikwu nne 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 gị, na ị na-akpọku agwụ ikwu nna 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 gị, da all your relative. And ụbọchị a na-alụrụ agwụ, somebody for your mother's side must be present, even if it's one person. Now, ka ha wee so wee kwupie okwu, wee gọọ ọfọ ndụ n'isi nwa di ya na ha. Mgbe gburugburu, mgbe ọ na-abụ mmadụ chi ịnụ nwaanyị, ọgwụ ikwu na ibi ya. Ịgwa nna gị na anụ nwaanyị, o soghị achọ nwaanyị, na achọtara nwaanyị, nna ga-eje n'afanụ. Ihe niile abụrụ ihe anyị eme ka ị mara, maka na ịka nwata o jee n'afọ, o jee chụọ ese, nwa ya na-apụtalụ, nwa ya agba afọ mma na ọ ya dabara nyarị ya. Etu a ka ọ dịkwa n'ebe nwaanyị nọ. Mgbe anyị gwachara nna gasị na onwe edeto a na-abịa ịnụ gị, nna gasị oke na ọnụ gị ihe i kwuru ka ha jụọ ese. Ịjụ ese abụrụ sọ ije jụ nwunye di ma ọ nwunye nna. Ịjụ ese ukwu ma ịjụ ese na mmụọ, mmadụ na onye a na-achọ ịnụwata maọbụ onye a na-achọ ịbịa na ngwuru bịa nụrụ anụrụ, kedu ọ ya dabara ya na onye anwa a na-ekwu okwu ya. Ihe ọ pụtara wee ije na mmụọ jụọ ese, o nwere ka ajụcha ese anwa. Ọ bụrụ na mmadụ na-abụ a, mgbe ụfọdụ ọ bụrụ na ihe dị na mmụọ be ndị a na mmụọ be ndị a ama abụ ofu. Lọta na ihe butere ọdịda Solomon, then o nwere famili ihe ahụ ije okwu, ma okwu di ma okwu nwunye, ịdọbata onye anwa mmụọ be nna. Example, ụfọdụ ụmụ nwoke na-awapụta sị na sinsi ya ji ya nụta nke nwaanyị a na ya na-adazi ada. Nwekwara ike ịnụkwu ụfọdụ ndị sị na sinsi ya nụrụ nwaanyị a na ya na-arịzigharị. Ụfọdụ ndị ji ya kpọ nwaanyị ha nụrụ asị
na ọ nụtara nwaanyị na si na mgbe ya anụbara nwaanyị a na ya na-emebe ọfụma, mana kịta ya nụzi nwaanyị na ya na-emezi ọfụma. Ama na ụfọdụ ndị mmadụ anụgo akọ dị etu a. Nwanne, ọ bụrụ nwunye gị as a person bụ onye butere nsogbu a. Nwunye gị as a person nwere ike lọgụọ gị o, ịlọgụọ ya hụ na asị darị anụ dị na nwunye, mana ụnụ ajụrụzi ese mmanụ na ihe so nke nwaanyị ma ọ bụ ihe nse nke nwoke enwere harmony. There must be a harmony for two of you to build a successful home where there will be harmony. The entities of powers that follows nke nwaanyị na nke follows nke nwoke must come in agreement. There will be harmony, there will be synergy. Ha ga na-alụkọ ọrụ ọnụ, then ka ihe ọma wee na-abịa. Onye agbata na mgbe a na-anụ nwaanyị, ịmakwara nwoke je nụta nwaanyị na mmụọ dịbe nna nke nwaanyị so nwaanyị abịa ije dị ụnụ amara oge ka mmadụ ofu agụ. Ịmakwa na obodo ụfọdụ ka nwere obodo nwa Oraifite, abụ m onye Oraifite, anyị nwa ndị nwe Adama nọ n'Oraifite, anyị nwa na-akpọ alụ n'Oraifite. Now o nwere nwaanyị anụtara anụta na nearby kindred, wee je buru alụsị a na-akpọ ngene wee bịa ije di. Mgbe gboo a na-ebu nwaanyị na-ebu alụsị abịa ije di, ụfọdụ na mmụọ so ha bịa, ụfọdụ mechazie eje butezieri alụsị ebuta ka mmakwa ofu akụ nwa Neighboring Town dịkwa na akụba anyị wee maa atụ. O nwere obodo a na-akpọ Akwa Neighboring Town Oraifite. Ogwugwu ụzọ agba ụkwa nwaanyị anụtara anụta butere ka ha bụzie na ọja atụ ndị nke butere arụsị ebute, mana minus ibute arụsị mbọsị ha na-akpọ libation. Nwa m na ị ga-eje na be di gị eweta oke ụmụ ọgbụ enye ụmụ ọgbụ nke ha, weta okwu ụmụada enye ha. Ihe niile ahụ ka esetụrụ ụmụ mmụọ dị iche iche gasị. Ọ bụrụ na be anyị onwe ha na-akpọ ọkụkọ ụmụ ọgbụ, onye ọnwa na-adịgo batata wuti Oraifite and Nnewi area, mana onwe ha na-akpọ ọkụkọ ụmụ ọgbụ. Ọkụkọ ụmụ ọgbụ abụ ọkụkọ ha na-enye maka ụmụ ọgbụ ndị dị ndụ ketara oke bọsị nwaanyị na-ama ọgọdọ dazi ịgba nkwụ nwaanyị. Den ụmụ ọgbụ ndị nwere anwụ nwere ọkụkọ a na-enye, a ga-enwere ike esi eme ihe dị na ya, ndị omenala ka esi eme ya. Mana ihe chọrọ iweta ebe a bụ na gị mara na nwaanyị ị na-achọ ịnụtanụ na o nwere powers, entities of powers, mmụọ dịbe nna ya ga-esi ya wee bịa na be ije dị na be ụlọ. So before ị nụọ nwaanyị ijigokwa ese ka ị malụ na mmụọ adịbe nna ya na mmụọ dịbe be nne ya be di gị ọwụ ofu, enwe harmony. Ọ bụrụ na enwe harmony ka enwe ike anụ onye ahụ di na nwunye ka o nwee ike wee gaa sịrị were. So di na nwunye ahụ anyị anụ ya bụrụ na ndibe nke nwoke na ndibe nke nwaanyị ga-enwerịrị harmony, ka ọ ya ma anụ di na nwunye ahụ ka o nwee ike daba. So onye na-eche ikwu bụ na ịchọ ịnụ di ma ọ na ịchọrọ ịnụ nwaanyị, were ọjị gwa mmụọ dịbe nna gị si ya na ihe chọrọ ime, gwa ndị iche ebe nna gị si ya na ịchọrọ ịnụ di ma ọ na ịchọrọ ịnụ nwaanyị. Then iwerezie aha onye ahụ ịchọrọ ịnụ ma ọ bụ ịchọrọ ịnụ gị, ịgba afa ndụ marụ na mmụọ ihe na-etu a so onye a ihe si onye asụta ụnụ agha emekọwu. Ọ bụzie na mmụọ na-agba anyị emekọwu, ụnụ agaba n'iru, ụnụ enwe harmony. Enwezie dara harmony ya nwa onye ahụ na-anụwa di na nwunye, ị ga-abatawa ọmụma abatawa, ihe akụ na ihe enwe nwa abatawa. Maka iyi na mmụọ nke a na-arụ ọrụ, nke a na-enyere ya aka, nke a na-arụ ọrụ, nke enwe mwulite ihe akụ adị. Mana ọ bụrụ na mmụọ nke a ndị a na mmụọ ndị onye nke so onye nke a enwere harmony, there will be crisis. Despite the kind of love unu nwere n'echiche onwe unu, mgbe ebidozi ha ụmụ mmụọ adị behind each other bido nwee fracas, there is no harmony. Ifunu unu ga-ebido sebe okwu. Enwere ike mmadụ na-abụ na they love themselves, they dated for 5 years but there is no problem. Then ka ezi ka ha si wee nụọ under 2 years ha gbasa. Mgbe a na-ayọ dị iche, mana mgbe ha nụwazinyere anụwa the after ime ego nwaanyị gbaa nkwụ nwaanyị, enweghị exchange of that radiation in marriage. Mgbe emeziere otu anwa ndị mmụọ dị n'obodo, so ihe ị ga-eme omechi ịnụ di ma ọ nụọ nwaanyị, gbaa afa ndụ mara ihe gbasara mmadụ na-abụọ ọ ihe a ga-alụ n'ọrụ, ọ ife ọ ga-abụ mmụọ dịbe ndị a esatụrụ mee ihe dị na ya ọhịa ya emegbu ka nke ya bụ no. So ihe na-achọ ịkọwa bụ ka anyị wee nụọ di na nwunye gị enjoy ya. Ịbụrụ nwoke gbaa afa n'isi nwaanyị chọrọ ịnụ ya na famili ya, ịbụrụ nwaanyị gbaa afa n'isi nwoke na famili chọrọ ịnụ. Ihe na-achịkọwara ọma mee
pụtakwanụ like our videos, share ya n'ebe ndị enyi gị nọ, ọkwasị ndị enyi gbasara ya, ka ị nwere ike subscribe to our YouTube channel, ka ị nwere ike na-enweta nkụzi anyị na-akụzi kwa ụbọchị gbasara ọdịnala Igbo. Ịnwekwa ajụjụ na anyị ya afụ WhatsApp nọmba, dee chaatị ya na WhatsApp maka ajụjụ ọbụla ị nwere, aga m akọwara gị ya. Udo dịrị onye ọbụla, ya gazie n'ụfọ.